Yeah, and we hence I'm going to go to and this thing is too much in internet. So one baby virgin, they are not disturb internet so much. So much. Today with the problem. Ni actually money nyalo order. Si poche stardom ebe actually me ekpere. Maka na ekpere ka na Dublin where them the whole youth of England today bo adoration ka ha na-eje. You know they again. Go where them and then one baby virgin na akọwa na ọ mara onye nyere order si poche na obro governor and a commissioner na the powers from above and obro governor. And ha na refer okwu aka ya si na Ejike Enugu. Ewatenne ebe ni no na-ekwu bụ ka ndị otu ya si na Ejike Enugu bụ ihe na-agba mgba ka emechie the stardom. Mana ana m agwa gị, to be frankly speaking, Ejike Enugu nwere ụdị chance is a busy man. Nwere ụdị chance mana ihe bụ m na-agwụ na otu efu nwa baby virgin ndị ekpere afa na-ekonuko ndị akụnuko ndị a na-alụ ọrụ agbụrụ mana ọ na-amahụ nkonuko ndị a na-adị ese. That is agwa gị mpụ ndị a na-apịchi ebe ndị a nọ. That is why you see them, they equip themselves with mopo police officers. Agwa gị mpụ na awụwọ ndị a na-eme fana pichi, you will not believe me. Agwa gị obodo na-akpọrọ ndị a police because of their money and their two countries say they will use their money block everything. You won't believe. Imam kweta ndị a wolves, demons. Now internet na-enwe ọkụ. Nwa baby virgin eti mkpu na ya chọrọ ime onye sendere ndị police, na ya chọrọ ime onye sendere si kpochie stardom. Mgbe si nwa virgin rapụ na anyị ka izu ike n'internet biko eji m ana Igbo ayogo biko nwa baby virgin rapụ ụmụ Igbo ka anyị nụ ife n'internet. Nke bụ onye ọfụchara fancha dị ka gị ọfụchara fancha na asị na ọ chọrọ ime onye sendere o ide afụzụ ụzọ maka na orugo tọnụ gị, so ide afụzụ ụzọ gị nwa na-ajụ mmadụ na-ekpere enu na-ekpere gị all the time. Have I seen you before? How do I know you? I know your case. Ụmụmugu a na-enu onye na-ama case ya nwa busi onye Afrịka busi man onye Afrịka na-ama case gị na-ekpere n'Afrịka. How do I know you? I know your case. Prophecy with instant solution in the name of Jesus. You are settled. Nwa busi ịnaba ewedebe ọkụ na room gị. Ịnaba ama wezi ọkụ na room ewe ọkụ ebe ọzọ ama wezi na room gị. Phone ga mara ọnụ zidan malaria ma mmezi gị ịma kanta kansa ihe tago nwunye ga ma mbozi afọ ime na ọjọọ ikpe ekpere ndị moze kuru afọ ime. Ọ bụrụ otu onye fụna n'isi bụ afọ ime ka nwunye gị ezi bụ afọ ime, right? Ụmụmugu telivishọn gị ma njizi remote na-agba ya ma onwe bọtịn just imere n'aka otu a you are set to the TV ga dị on. Ịchọkwa ịgbanyụ TV gị mee ya ka otu a nyụọ. Ụmụmugu nwa baby virgin na-enye anyị nsogbu n'internet si na ọ chọrọ ịma onye nyere ọda. Echere na nwa baby virgin gbafụchara fancha. Amụma nne ebu mara mama. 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 Agwọ n'ọgwụ na nwa virgin ga-anwụ. Arịrịọ chai lepandra kasimada baba. Agwọ n'ọgwụ na nwa baby virgin ga-anwụ ebe ọ na-eburu onwe ya amụma. Leprade. Hey, who is Chinenye? I don't know how God will do it. Oh, but I'm seeing a miracle. Open door. Chinenye from Anambra. I'm seeing open door. I don't know how the Holy Spirit will do it, but I'm seeing open door. Chinenye. Na nwa virgin no na ka ifu onye kpọchiri gị gate. Sai chọbara go kpọchiri gị gate. Ị na-anwụ kai. Ama m na nwata kpụrụ acha na ọtụtụ nwa virgin. Onye shine anya. Ka ọ loud ka ị na-ese. Ama m nwa virgin na-ese loud ka ọ akpụrụ acha. Gị nwa bụ onye amụma sanctuary na asị m na ụmụnne m jee dig wee mewe research onye kpọchiri gị gate. O ruo na nke gị kpọọ ndị police. Follow due process. Mana nke ndị ọzọ ị na-afịa na vision. Mana onye kpara anaghị aka n'ọdụ na police. Sikwa n'inwe legal team. You go say legal team gị na television. Kpọkọ ndị lawyer kwụọ ụgwọ na-eme legal team free. Ịgwa na ndị a legal team. Legal team n'ime elu na Jesus. Mbe Jesus ibi. Ka na-enwe legal team. Ihe ma bụ onye mara asụ sụọ n'ikwe. Ịma ha asụ sụọ n'ọkpa. But say reality ga-ehiti gị. Every year na say gị nwechi enemy. Every year my sister game on sister Cynthia. Na say I choose a wrong job. Mo ihe m chọrọ ime elu gị. Ma ife na-eme elu gị.
Fini na agbari inwebe ho nsogbu. Anom na people that have problems is under my hand no kpolo okpa. Nzo di that is na acha m ọkụ. Ihe na we here na ikodugu brain. Kunyegi and any typical Christian is a very devilish and wicked person. So my sister, inwebe ho problem. But so nsogbu ga adakwute gị kalege especially na oya. Ima nwezi ọ na-ebia number 1 na fear ga abagị n'ime ujo Jesus. Ima sị na Jesus ekpola agwọ gị. Ị ga-anọgide na fear ba 6 feet. Iru ka dọrọ akụnyelụ. Cancer gburu. Nwa ya nwoke pụtasị na seed ha so na nke adị boy ga-move mountain. Mommy ya jesi na tosia na deboy si na Jesus agwọ ọnụ ya na adị na mma. Eso seed. Na mpia be medical doctor, mpia bụrụkwa ya je scan. Ọ bụ na cancer can spread more. Iru ka dọrọ akụnyelụ. The son came out to speak it last year. Emere interview. If ya na agwa gị Jesus bụ onwere Jesus ga-enyere gị aka na abụrụ mụnwa na gị nwa ga-enyere onwe anyị aka. If we want to survive, we must throw Jesus and God away. Face our lives. Chebe maka mụnwa, chebe maka ọdịmma gị, na-eche maka nke m. Because tomorrow you can become a president, a governor. In an even my sister. If you na kpoju gị si na God na bi nyere gị aka, I swear with my life, inwe nsogbu carry your capacity. And then what more na mmadụ enwe nsogbu bụ ihe ndaba. Ọ na-adaba onye China. The whole name of sickness is in one name onye ọcha ma onye oji. But see when nsogbu, you understand what I mean? Ga park clinic if you problem. Ga UNTH. Ga teaching hospital. Ga FMC over. Ga FMC my. I'm talking about health and come on the flyer. But see when nsogbu, you understand what Ezeaku is doing. You know that I choose a good job for your good. Onye ọcha bielegi Jesus mana nsogbu karịrị ya nwere ike bịakwute ya through motor accident. Ha mee compose na igo moto na ga-eme moto gị insure. You insure your car. Mgbe I mere sure if na ye mention Amaka mention Chinyere mention Ezeaku mention I ensure motor ya dey more than 10,000 people or 60,000 people may motor insure. Obugo no 1,000 ka ji make that motor insure. Enwere mgbe motor 10,000 ga maybe the same day. Onwe ka nke Chinenye si mebie ewere ego amana gị tọkọtara solve problem Chinenye because na amara condition Chinenye no mgbe ahụ motor ya mebie. Mo were ego iri nri common sense onye ya na nwanne ya. Can touch an enemy, no ebe na Jesus bịa gozie gị na ụmụ gị ara na ya ala. Do you think ụmụ gị can survive without ụmụ ndị ọzọ? Your children cannot marry without ụmụ ndị ọzọ. Ụmụ ndị ọzọ ga na ụmụ gị. Ụmụ gị ga na ụmụ ndị ọzọ. You cannot survive without human being. Ihe a bụ the highest separation ndị ọcha wetara iweta like God and Jesus. Ndị na nna ma Chineke. And nwere mgbe ndị Igbo gwara na Chineke na-enye ego ma na Chineke na-agwọ ya. Go read the history of ndị Igbo. Enwere mbọsị ndị Igbo mepere anyị na Chineke na-enye ego na ọ na-agwọ ya. Ife a na-agwa gị mgbe gburu ihe abasị gị jee na ebe ndị dị otu a n'afọ nwa na-agwọ ya dị otu a. Mgbe gburu enwere ka ibute onye ọya na be onye na-eme dibịa na-enye mgbọrọgwụ na akpa akwụkwọ agwọ ya ka a sị gị kwụọ ụgwọ tupu emetụ onye ahụ aka na ọ bụrụ na ịkwụrụ ụgwọ na ama metụ ya aka ọ dịghị possible. Ọ dịghị possible otu a kpọtịkwa be ndị ọcha ka ọ dị mgbe gburu na baị. Mgbe gburu bụ agwọsịa gị jezie nye je kene. Understand? Agwọsịa gị oyi je kene. Agwa gị na aka aja na-ebute ọnụ mmanụ mana ọ gbara aka na aza na ojiji na-akọnye. That is the situation ndị be anyị ji wee biri mgbe gburu. A na-agwụ na na-efisi kpaka nwa baby virgin ka ọ dakwute na ọkpọrọ Jesus. Ọkpọwa gọvanọ. He called governor. Okay. Ọkpọwa gọvanọ. Mana na ma ha agwa gị si ma you choose a wrong job. Mana your pastor ka reality hit. Ọkpọwa gọvanọ. Kpọọ gọvanọ nke ize aza ọkpọ nke ịbọ kpọọ senate president. Just ka kpọperia gate ebe ọ ya eme ekpere. Maka na daddy ko ya eme ekpere. But they are telling you here gị nwee mkpa gị kpọwa Jesus. But the pastor nwee na mkpa ọ danyere ọ dasi kpọchi ebe ọ ya eme ekpere. Ọkpọ gọvanọ Anambra ya kpọwa gọvanọ Enugu. Kpọọ nke Imo si ya kpọọ nke Enugu. Kpọọ senate president Akpabio bụ Muslim. Ama m Muslim ka ọ Christian ka ọ. Okay. Ya kpọwa gosi na mmadụ bụ chi bịa. You need me, I need you to survive. That is every country ga-go na the whole world. This is how they survive. Kidisi ka Jesus ga-esi bịa n'ofu village gosi mụ na ezinụlọ m ndị ọzọ na-akwa balụ. Esi m dị happy. And you were ya na-etu ọnụ. Kedu ngozi onye Afrịka nwere ihe anyị na-akpọ ngozi kwa na iji ego jenye ndị ọcha. Gote gbamgbam na befa rụta ọnụ. Go alụmako glass. Go toilet system. My kitchen cupboard. Ihe na-ede na kitchen gị made in China. Ọkwa na ịdachiri ndị ọcha ego bụ ihe onye ọcha na onye ojii na-akpọ blessing. Jeburu ego bunye ha ebunye gị moto. This is what the black people call blessing. Na nwunye gị dị ime ejima ọ bụrụ na ọ briji were surgical item onye China inye ego ewere ya mega operation kupụta nwa gbaa gị katamil alụ na China ịmụrụ anya ha gbaa gị spinal distin ịmụrụ anya na-akpa nkata with doctor waa gị afọ bupụta gị nwa ị na-afụ nwa gị akpachi gị afọ ọkwanye ma miracle using white man item that the white people create to solve human problem. Ọkwa na onye ojii riri nri our ancestor chọpụtara ofe ọgbọnọ na nsala na egusi orijuo ya afọ miracle emenarị. Onwekwe anything 21st century children chopped today to favor anybody in China. And when anything 21st century children chopped in Africa to favor any pregnant mother today in Japan.
If pregnant mother today in South Korea depend on Africa to survive, Africa will offer them prayer. True or false? Ihe onye Africa ga-enye ya bụ na akpịche na Luke chapter 10 si we deliver like women of Hebrew. Mana Luke chapter 10 na-afụ na obe ga-ewe ọkụ n'ebe Bible dị. Ewe ọkụ be mewe n'ime ụlọ ụka. Jesus nọ n'ọchịchịrị, Virgin Maria nọ n'ọchịchịrị. Ndị gbatafu etinye na Jane, start a Jane, Reverend Father Jekwe start a Jane, ọkụ dị n'ụlọ ụka dịkwa na nke m. Kedu dị iche? Charity begins at home. We need to see those miracles. You don't need to teach us miracles. Teach us creative. We need to be creative. Miracle is when you create something that has not been in existence to help humanity. When you create the idea to help everybody on this earth, it's a miracle. This phone is a miracle. Mark Zuckerberg created one of the best miracles on earth. We are live video here. Many people are in Canada watching me. America, Europe, even in Abuja here where I am. My brother, Chukwu Emeka Nwafọ, Donatus, he's watching me all the way from America. But I'm in Abuja. Is this not miracle of a black man? Without transporting myself to work. Or say volume kidnapping on the road. Say volume flight ticket. Common sense. Free Jesus. Jesus, give me. Why must you be a beggar as a black children? Our ancestors did not beg for anything. They built their house, they covered their house, and it will not leak water with the resources given to them by the Creator. They never import anything, but they create everything that we are using. Create a musical instrument and they use. Now, I'm going to today. I say, go to science. Iman producing Bible in Nigeria without having memorandum of understanding from the family when abroad. Email the warrant. I say no Chineke. Chineke kere Ezeaku so onye ocha do okwu ya dị Sonye Ezeaku make a profit je dozie bia. Chineke kere ni gwa n'ụwa. De chere okwu ya na akwọ. Si ya je na aka moye, je resi anda aka moye. Je re bia ndị woloye, je re bia ndị zema. Je re bia ndị gbagbo. Chineke kere ụwa niile ka Ezeaku ka ọgwụ ka odi. Ka nkanu. Chineke kere Ebonyi steeti ka a na-ship okwu ya ship. A na-eme okwu ya shipping. Akwụgwọ container follow due process bute container almost $12,000. Ebutie akwụgwọ shipping arrange area otu esi bunata mgbo egbe ship mgbo egbe ka esi ship Bible the same procedure ship onye ọbata eje gba ya gba na wọf ọbụla wepụta na wọf isi na okpu Chineke na aha Jizọs rede akụkọ customer analogy ego gba ya ọfụma otu esi agba 20 feet iwe kpọ ndị trailer ọbọkwe gba ya akụ end ebe a ịkpọ trailer ga-evu ya vudata Ọnịcha ebe a na-ele akwụkwọ. Do you get me? Now, trailer load 20 feet container Bible. You could have any more. And when the Bible I flow, the way security now I use some of them. Everybody produce Bible and a bend of mount to CCTV camera. I use you. Now, when you buy Jezebel, patronize on your chain will go profit from producing of that Bible. Now, give one name of the fact that I get to employ you as a citizen. You may pay Matthew 7:7 or say you only get Megan. Get your nigga Megan. I desire go by any one. Get your nigga Megan. Get quack and honors of Megan. If we will I know about ball. Utu the Ketava and I buy London, I told be a toilet. We told be Ocha. With a clear mind. With a kill that in a feature in a even said, then we can disqualify again money feature toilet. A man you get all. If she was a toilet and I get £50. Now he changed the £50 on an island or Bruno Wego. Yeah, it was I know room no nenyego. I know room no nenyango. You know, no nenyego in Africa. So why can't we build our land to standard of the white people? Prayer makes you not to hold your government accountability of your suffering, because you never believe that your government is your problem. You believe in your enemy. As you are now, you believe no when they're not true. Then when they're not true, it's no again. True or false? It's not your fault because so you can we line here. Manaki won't go in natural. In where any power apart from Manaki co op on when you marry one your job. It's okay. And when being any hidden power now, Kalia on Manaki pill up on Emilium or Mary. Zanema de Zago. And well, Maggie miss no happen. That again, one of us will disappear. Mane program go Manaki, I believe on a mamma Paponia only disappear now. Now, more about yeah, in a clean and Nollywood, so maybe we need it. Now, when Mano says I go by a boom, a reverend father, to sign on more now about idea. But the road is no more trip. Who's at the home? Moton over moton at the same time.
somebody ada na-ezi agwa ga-arọsh ya ụlọọgwụ ambulance adịghị before anyị na-emecha ya ọ bụrụ na stroke ọ paralyze ya ofe aka na ofe ọba apụtazi asị na sendịrị ya stroke arọ ne ka edebe akịta enwenugo onye madara ngwụrọ na Ezeaku gara ije ịma be nne ma mgbe nọ ma skuul enwe onye ma kpụrụ isi na vileji gị gara ije fọrọ ụzọ enwere ada mba enwelu yes or no thank you nothing in my if need to know enwe onye ma enwe onye ma dala ogbi na-eme obodo ma na-eme emeso jesi ekpere nata adoration sị gị nne o keke ime enwe ife m na-agba mbọ bụ ka ọ dịru na mma ihe m na-agba mbọ ka ọ dịru ụmụ Igbo na mma we have been deceived na amara na ihe niile nọ n'ụwa nwee due process for everybody every living human being once n'ebe mmadụ ihe mere Afrịka ji dị otu a bụ na anyị na-aga shortcut anyị told you na ngala treatment n'obodo Igbo natacha treatment jee sị ka nzụ afịa nzụcha afịa ebe m na paakị afịa batara asị m kwụ ụgwọ space fe ha na-akpọ space gorodon asị m kwụ ụgwọ gorodon anyị jewe the boy nwa the man na-azụ afịa na nke ya eduru m jewe na nke lọya ka eme agreement anyị erute present my passport lọya sị m nke passport ngosi lọya pịwa phone so nye na the boy swazie ebe fa sugide ọsị m nke dị more than 10 minutes fa ka na-asụ obodo ha mechie the lawyer si okay the boy kpaa maka kpọrọ mgbadata ana sim you come with medical visa you doing business lawyer calling police for obodo nwee system you come with medical visa you doing business lawyer calling police simple lawyer jụ ego go protect your country ya na ịchọ ịbịa befa chi ime business you follow visa packaging edowe for ndị befa enwe packaging for business visa nwee packaging for medical visa so if you want to come for business follow due process of visa package adowe for business for obodo nwere ụjọ Chineke obodo ma Chukwu nobody who na-ezuzu ebe obodo ma ekekere obodo na-atụ a na egwu obodo chọrọ dị mma fa ya bụrụ ebe a ka ụmụ nwa baby virgin ọ ga-agwa gị na miracle ụmụ Jizọs ga-agwa gị na miracle nye dị gị advice ihe ị ga-eme ka ị drịbụ ma gọọmenti ma ihe niile obodo na-arụ ọrụ bụ obodo na-arụ ọrụ so ngwa na-ege ntị na otu na this lawyer si mee this thing nkịta na ọ gbalụ gị isi onwe that is not gonna fall into that temptation tomorrow because ọ bụrụ na o mere that agreement enwe ka case si epụta ejewe police ewee jụọ kedu agreement gosi na m na ebe ahụ asị m wetie ka lawyer merie m wee wetie then nene my passport ọ bụ na medical visa ka nji bịa lawyer nọ in trouble shortcut ihe mere anyị ji aba na trouble shortcut a bụ na okporo ụzọ a na-adịghị mma kama mụ na gị ga-ekpechiri dịka lọya asị na anyị chọrọ ka gọọmenti rụọla anyị okporo ụzọ ka o gbudobe anyị kama anyị ga-eme anyị were shortcut si na Jizọs ekpuchie n'ụzọ n'ọbara Jizọs ekpuchi okporo ụzọ n'ọbara Jizọs n'ebe onye ọzọ jere dani ya eje gafe ịghọta na-ekwu you see how the lawyer did this strong follow due process and where one road is agara befa that you will not misbehave that the man put a distraction to the country lawyer jụ ego in order to protect his community, in order to protect his country, in order to bring peace and one straight movement to his country. I'm talking to you. How many hospitals with oxygen? Come on, I get this strong, this lawyer. See, I actually demand our hospitals came oxygen through our government. This strong, with our government house, and you butcher our communities with the blood of Jesus. I butcher our communities with the blood of Jesus. Understand? If the problem I when I'm telling you this as my brother, it's when I bandit, I soon Bengoli, and we can check him on again. I can get my Kage Tao, Patagona culture, Kage the famous, Kapwoga Motanwa. And we got a great demon again, but you look at sleepers. Not any Umbogo for my real estate, Nisi, Imambunga, Nazi, every henny will be able to do. So, and when we get to Pologo, no, it's in the Union. So what am I telling you? We are talking on how to better our life. Nigeria the home, Nigeria the home. Nigeria the home because it better brings shortcut to our view. It better go sign here this so easy. It better go sign how to do things. Bam, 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 bam. No, everything ubuto system. If by UK today join their system, they're not going to join the system of UK. Be ready to go to prison at any moment. Sure. Ike Weremado, Wesibu governor of Enugu State, now as I'm talking to you, Wesibu governor Mbaboketa. I got UK, joy follow shortcut. General Nigeria Kono, Weremado on a prison to date.
obodo nwe system, obodo na arụ. Obu no obodo ake kwere mmadụ commit that, he will not go to prison. Nobody will even know. I not respect ya sa. Che echiche maka ndụ ụmụ gị. You need ekpere. If you need bụ ụzọ anụ gọọmenti bịa design ihe ko yesi dị. Si design ife kife yesi wee dị. Ke nwe usoro esi agị ya. Ọ baanụ nwoke ọ baanụ nwaanyị. Kedu egosi si na m na gị bụ nwanne? Ifu m echi na London isi m ya na mba onye Igbo na mba nwanne gị. Kedu egosi na m na gị bụ nwanne? Ebe inwe God ye protect gị rapụ m ka nwụọ. Mụ na gị abụghị nwanne. Maka ọ bụrụ na mụ na gị bụ nwanne, mụ na gị kwesịrị fight na community sign enwekwa ambulance for emergency. Kedu ka mụ na gị na-abụghị esi gba mbọ ka ndị kwesịrị inye anya ambulance. But we are not talking about it. Kama anyị na-ekwu na community ahụ na ọbụrụ n'isi gị, na ọbụrụ n'isi ezinụlọ gị, nkata niile ndị iro kpalụ back to center is not your portion. Whose portion is going to be? Kedu portion onye ọ ga-abụ? Kedu ife gosi na mụ na gị bụ nwanne? England niile na-egosi today na ha bụ nwanne. Na any osogodi abụ onye bụ the poorest person in England today. Inwe emergency number need reach helicopter, but they were helicopter. Ada akpa emergency depending the position of somebody in Europe. Ada akpa emergency we are not a prime minister na-ekwu. No. Ada akpa emergency we are not governor na-ekwu. No. Ada akpa emergency we are not commissioner of police na-ekwu. No. Emergency is equal for everybody. And we are not dreaming of having this emergency number. Making it publicly compulsory. Creating a lot of ambulance in our societies. We are not talking about that. Odeshi program. Odeshi na akụ iri akụ na 21st century. Odeshi bloodproof na alụ ọrụ agba ga egbe fe na egba mamba na bloodproof. Well, Odeshi ga je na Sambisa Forest. Let's see how it works. One anyị nwoke bụ Reverend Father nọ na Anambra State. Na-emekwa adoration. Je well over 200 million naira go G-Wagon. Miss this. A na-ere over 200 something million. Bloodproof. Go see no bloodproof. He was told you that iche n'ime ọfịa ya na nọ na ya agba aka. Na ya ji Bible jide egbe anọ nke na agafa. Na ya fọkọ ka isi ime ụtọ ya agba gị too. Ihe m je preach ya na bosi reality gị hit gị. Laba. Bosi reality gị, bosi ga-enwe motor accident gbaje ọkpa, gbaje laps gị. Ekwa gị na ga-eji 10 million make surgery. I never wish you bad, man. Ihe abịa na-echere everybody nọ na Nigeria. I'm telling you, no onye ọdaka ize. Enwere ike mkpuchi okwu nọ na nsi Abuja na-anata motor egbo m n'ụzọ. Normal thing. Normal. Elum komere ọra mkpọ. The same motor accident from Mkpọ to Abuja. Mgbe nwe scarcity of fuel, buru fuel na moto. Moto down, fuel down na moto explode, nwụrụ ọkụ, gbaa ya, wetara pieces. Elum kem si loaf. The same bad road killed them. Dịka ndị na-anụ afa ha. Check ọnwụ gburu ndị anụ, nwetezi ala majeri, ọnwụ gburu ala ha ji, onwetezi ala majeri, gịnị ka ọ ya emezi? Ebe a na-akpọgasị all these people anyị nwụrụ in motor accident because of bad road in our land. Ka ezi maka ndị ada anụ afa ha. Who knows how many are dying every day? In my wages, you need time from a year to from 1995 or whatever. Some of you, 98 or whatever, will be seeing 1995 as yesterday. But 1995, 96, 97, I want to be the matter we have obey or 97, 98. But when I want to draw like this, then I want to kalonka. Not from a year 2000, okay. There's any hokaji promote Christianity. Tinyo abana fear nime, doba tonyo abana nime. Do is only with myopic mind. It was the year 2000. Her project, one of the criminal pastor in Nigeria. It one day by no way maybe. Tension, I don't actually chair by force. Oh, year 2000 can do capture in the final. If you don't know, Kedia capture in the was propaganda, lies. Na Jesus gave money and will gauge. Will I capture you? Not when it I capture you. No melonia will cope or capture with it. No melonia police officers, they will use all this to capture you. When the year her captures all the whole day, make sure you must repent. It was the year 2000. The year 2000. No one maybe. No one maybe in the year 2000. Everywhere, make sure you repent by force. Then what our project to this? Some sisters on your park then at your VCD. One sister in confession. No one I know about from Lagos story. Near go about a madu 70. Now the other day Hanage Lagos near cause motor accident. Madu 8 and 1. You know, which wasn't no for pastor to die, deboy mo yo debo mo kumui, never cages in with deliverance. Tomorrow poromoge babana the church. 2.19 work can on a Port bido. Bido scam one day buy. Scam one day buy. Where I'm well on your bank. We a lot of school. Ima eri henine no ben nage, no ben no group ben nage. Ono one is usually. Eri henine no na group ben nago. Man go to school. School this man no. Bolo we Reverend Father from Enugu by no na Port Harcourt. Mwelo.
onwe university na Port Harcourt, onwe na Okija, nke Enugu ada agụti ọnụ, secondary school bụ agụ nwegide nwee bank. Kedu ihe ọ na-enwe? Ihe niile ọ na-enwe ka ego si na-abatazi ya forever and ever bụ practical something onye ọcha nwere na-ewebatarụ ego, not ekpere. O jere build onwe ya na ekpere ka ego na-abịarịa. Ọ nata gị ego were ya create a practical institution na-enye ego everywhere in the world. Gosi na all these institutions ka gọọmenti anyị need inye anyị nụ. Ọ bụ ekpere. Our government need to build those infrastructures, those practical institutions na-enye ego. Ọ nara gị ego law school. This man makes more than 3 billion every semester from his university. What is 3 billion? He makes more than 3 billion naira every semester from his university. Do you get me? Only the Jesus. But he will give you Jesus and take money from you. Arrange that money, use it to establish a bank. Do you know what it takes to own a bank in Nigeria? A reverend father owns a bank. I told you now, reverend father, from that day, but my work, I made an interview in Begaragat. The first salary I was 30,000 naira. The first salary I was as a priest is 30,000 naira. Can be the old priest, 30,000. May increase to 50,000. Now, how are they being paid 30,000? Now, I get training. How to go close to the church members. You are not going close to them in order to be a good person to them. You are pretending to be a good person so that when you have make at least 5 to 1,000 friends from the parish, and when every week, every day, Amadena Pogo Kibia gozie moto, or Kibia goziono, or Kibia gozie new flat or shop or mad. And then one hand in Nigeria, you reach a brown envelope of 200,000, 150, 100,000, depending. And that is where they make money. Now, bishops sign over 8 point something million every month. Rome Nigeria bishops. 8 point something million. After they have packed millions of naira to Rome. It's from here in the Rome, they are peanuts. They are paying them because they are slave master. Now, what can Christianity be taught and slavery? So why must the Rome be paying bishops? Why not bishop each or something on a bishop? Market. No, they stop him from working. And he's receiving how many million? 8 point something million as salary every month. Do you get me? Because of Guinea, we can have one bo. Now, Kotampo in this to slavery. And Otoa is design a country. Otoa can de Rome say design your country under their church and give it to you. Understand? Pope is the president of that religion, of that church from Rome. Their president is Pope. And have it in mind that the president of Vatican City is Pope. Ezeaku, okay? I'm just saying it and it's coming to reality. Are you aware that the president of Rome, Vatican City is Pope? Now, when any president now bro Pope. And it's okay. The president of Vatican City, that church, Pope. That is their president. Google it. It will take Pope also. It becomes the president of Vatican City. Now, that president now have governors in our communities. Who are the governors? Bishop are the governors. A state in Yanaka, Kona manager, second on Newu Diocese. Newu Diocese is governor, which is the bishop of Newu Diocese. And second on Onitsha Diocese. Onitsha Diocese is governor not under president of Rome, which is Pope. Then the governor of Onitsha Diocese is bishop of Onitsha Diocese, giving signal to the president of Rome, our slave masters. Then Ibiana State, again when Nsukka Diocese na buy. Nsukka Diocese be in Rome, account of my village. How many parishes in my village? The governor of Nsukka Diocese under Catholic Church is called Bishop of Nsukka Diocese. Now Ibiana Diocese here enwelo governor. Onwe here na local government chairman. Onwe local government chairman. Now who is the local government chairman? The parish priest. The parish priest. Because now each diocese, how many parish make up that diocese? And if Rome want to know how many parish that make up today your community, they will just go to the system type how many parish is in Nsukka Diocese. And for the name of all the whole villages. The name of the whole village is the system, the Rome.
The whole African villages on a Roman system. That is why they are pushing to make sure that church may to every community. And when local government chairman, the local government chairman are the parish priest, because every parish gives account to who? To the bishop, and bishop now give account to their president, pope. Now, Ibiana, that local government chairman, in one ward, each local government will how many wards make it up a local government. Or to according to church, each parish will how many zones make it up a parish. It's just common sense. Each parish will how many zones make it up a parish. Second this zone, where forget say me, a baby number. Her design all the streets and part of the streets and the area who no zone 1. Design other places where no zone 2. Yeah, but the whole area on Chikoti on Wunya Anime Parish. Signal zone 1, zone 2, zone 3. Uno net mess fan, then we're more real estate but and develop a car in the system. The Imana, the zone 1, zone 2 are being designed or 3 is a design system now go. That design has a key to the login app of Roman slavery system. You know idea. In work at development is about our mind, zone 2 under this parish. In case it's secular monarchy, from foundation, any way procedure has from foundation, from zone to parish, from parish to diocese, from diocese to Rome. We don't came any magic, where designed, where planned, where structured by man. But here in a those elegant dog. Who have conquered, they have conquered, and we are fighting to conquer them back. We are fighting to liberate ourselves. They conquered. Nekesi bia poko ebibi na environment be under Catholic control in the name of zone. That the whole environment be now that area at divide the under Catholic Church. Body as zone we any parish will there tie diocese will there tie president naka. I repeat it again. Are you aware that Pope of Vatican City are the president of Vatican City? If yes, now the governors are here, bringing resources to them to build their Vatican City. Now, what's going to win? Maybe in Arab. So, when again, I say, put your dust in a Nigerian war, you became happy. Did you begin on your Finland? Eh? You believe in walk at the begin on your Finland anyway. So, the problem of a black man, but lack of ability to reason. So we need to wake up. One baby virgin in your internet. See no cholo, aim on your order. Actually, one baby virgin of Charavancha.